Ndị be anyị daalụ m. My younger brother Chukwuemeka Obinwugo si mụ yuzu asụsụ Igbo wee repeatie vidio nke m mere n'oyibo about ndị Igbo na ife a ndị oyibo na-akpọ monotheism, henotheism, polytheism and the others. Maka reason ịbụọ si ya na mba etinye ọnụ n'asụsụ Igbo. Nke mbụ na nwere a lot of respect for Obinwugo. O so na ụmụaka, ọ bụkwa na ọwụzi nwa akpa n'aka of course atọrọ m ya ọfụma, so nwata ka ọ wụ n'ebe m nọ. O so na ụmụaka anyị ga-asịwu na na-abịa na anyị hapụrụ ụlọ na ụnụ ya enewu ya anya ọfụma. Nke awụ nke mbụ. Nke ịbụọ wụ na ofu ife so wee dowe Igbo n'ọnọdụ Igbo nọ taa. Ndị okenye ekwedo, o nwere ka ihe si mebiruo n'ala Igbo. Ndị okenye dụtụ azụ obere, ndị ekwesịghị ịnọ n'ihu mabata n'ihu mebisie ife. Wee sị well, esoghị m na okenye ndị Igbo taa, mana at least to Obinwugo na mụ okwu okenye. Wee sị ka m kọwaa ihe m kwuru n'Igbo. Anyị ama ngaba etu chi ukwu si wee dịba, maka ọ dịghọ necessary na discussion a. But ofu proof na chi ukwu dikene wụ na onweghị civilization nọ n'ụwa. Trust me, religious studies are one of the best ways of approaching human history. And ana m agụ na-ekuzi religion at the highest level na university bata na first 50 na America. Every civilization nọ n'ụwa nwere idea na o nwere a being nke wụ a supreme being. So ka anyị ghara iji bịawa etu o si wee nyanwa si wee dị, ife anyị ma bụ na ọ dị. But ọkwifuru after onye a ndị Igbo si nọ chi ukwu na side Anambra a na-akpọ chi ukwu, na side nke ndị Nigeria kpọrọ Imo a na-eyuzu Chineke more. Outside him, every other thing ọ n'oyibo a na-akpọ gods were inventions of human beings. All human beings may invent or imagine into existence. Onweghị nke dị original, just like ihe a na-akpọ kingship. Ọkwifuru ihe a na-akpọ kingship, onweghị nke dị original, ọ ndị mmadụ inventri fa. King of England, nke nwoke a nọkọtara oge a sịba asị ndị Igbo ji wee nọbụkwa be ha. Ife niile ahụ ndị mmadụ inventri ya for two reasons. Ya na nke a ndị oyibo na-akpọkwa God, so ọkwa ndị mmadụ setịsị ha up. Ụzọ ife na-abụ ka eji set ha up. Nke mbụ uwe egwu. Egwu na-atụ ndị mmadụ. Ka anyị bido from nke a na-akpọ king. Ndị egwu na-atụ na ha ama lead wuo onwe ha, na ha ama nchịkọtawo onwe ha. Ha tụọ ofu onye aka si anya dubezie ha, ọ wụrụ to them ihe a ndị oyibo na-akpọ king. The same thing applies kwa na nke a ife a na-akpọ gods. Egwu tụba ndị mmadụ na ha aghọtaghị etu ụwa dị. Ha nene mountain, etu ịma na mountain na-aka mmadụ ogologo, ha sị na God nọ n'enu ya. Ha nene ukwu isi, ọ na ha aghọtachaghị ọfụma, ha sị na ọ wee God. Ha nene mmiri, ha sị na mmụọ nọkwa n'ime. Banye na submarine kpagharịa n'all the seas in the world, ihe afọdụ ha ndị Igbo mebiri asụsụ Igbo na-akpọ mmụọ mmiri. Ọ nọghị ebe ahụ. Ebe ọ nọ na imagination ndị believe n'ụdị ha dị. It does not exist. Ife niile ahụ imaginations ndị mmadụ. Ndị mmadụ nọkọta, ndị Igbo ụfọdụ nọkọta bido na o nwere ife nọ n'ime ha nwawu their personal God.
subject ya this position to the simplest test ifo na ihe a ụzọ simply ihe ha gụtara in one book ka ha na-ekwu. The first one of the criteria anyị ji ama presence of chi ukwu ife anyị na-akpọ numinous. Kedu onye Igbo ga-asị na ya na-efe ihe nọ ya n'ime? Ka anyị uzukere nke a. Kedu onye Igbo ya pụta n'ụwa si na ya na-atụ whatever nọ ya n'ime ahụ ọ na-akpọ personal god egwu? Not even one Igbo person can tell us na ya na-atụ whatever nọ ya n'ime ọ na-atụ egwu. Then repeat m, ndị Igbo si na supreme being bụ chi ukwu. Ndị Igbo achọghị ihọmbụlụ onwe ha jụọ ndị ka ha marụ question. Achọghị ịjụ onwe ha ihe kpatara na ndị Igbo asị ha na gods ndị a dị lesser than supreme being na ha kpọha ha chi nta ma ọ chi obere, asị ha na-asịrị anyị kịta ahụ na-arụsị ka a na-akpọ ha. O make the sense. O make the sense. This word arụsị dị cognate to Orisa, even the Bini na-akpọ gods or god. Ife dịka Oni of Ife ọ bakwu na Yoruba language wu Orisa ka ọ ebe a ka this word arụsị si. So ife onye Igbo na-emezi iwu ihe ọma ha origin sie ọ sị na arụsị. Transport 90% of contemporary Igbos to Israel before ndị Jew ụmụnne ha anabata ebe ahụ. Ebe ahụ e nyere Abraham, ndị Igbo ya asị na arụsị ka ọ. Contemporary Igbos. Maka na ndị Britain esigo through missionaries bịa bụ ihe asọ mmiri n'ọnụ. Na everything ha na-eme ewu, na everything ndị missionaries aghọtaghọ no God ka ọ. Jee gụọ akwụkwọ John Munonye, graduate ka ọ. O nwere akwụkwọ o dere ya wee na-agụ, ị na-ajụ ihe kpatazi na ome ha ọfụma ka Achebe. O wonitere ọfọ nke onye Igbo ọbụla ma ife ọfọ bụ si na an idol. Kedu ihe onye Igbo furu efu ya aghọta ma ọ na-agụ ihe ahụ? Ife onye Igbo furu efu ya aghọta awụ na ihe ahụ John Munonye kpọrọ idol na ọ bụ arụsị. Na nchịkọta okwu a, onye Igbo dị too smart. Ọma na apart from the supreme being nyanwa na-akpọ Chukwu, na onwe dị ihe ọzọ gods. Intelligence dị too high I recognize anything as gods. Oge ndị Igbo bido fụwa okwu ebe nna nna ha nọ wee fe Chukwu as arụsị, ha na-misinterpret as gods oge ha fugoro efu. Ndị ahụ na onwe ha debere okwu ahụ ichi mma ma ha fụrụ ihe aha asa arụsị ya eje jụọ ha. Ọ bụkwa ndị ifuru kịta ka ị ga-ajụ na ndị ifuru kịta emiti a lot of people m gwachara maka ndị ahụ turnzere against me bido kụziere m omenala. Ndị ahụ jee n'ụka na ijego ka ije primary school ebe a gwara gị na o nweghị ihe ọzọ ndị Igbo na-arụ karịa gods. Ndị Igbo si through Abraham, because Abraham wee onye izi ghọta na ukwu osisi cannot be a god, moon cannot be a god. Na etu Chukwu si kee ka o si those things. So ndị Igbo dị too smart. Etu ha si mara no the greatest foolhardiness iwepụta ofu onye si ya were eze ha. Etu a ka ha si marakwa na ịkpọ anything na ekere eke ma nke ha nwa ji aka ha produce na ịkpọ ya a god wu tomfoolery. Ndị na-agụgha ihe a kịta awụ the contemporary ones, ọ bụghị nna nna anyị ha. O nwere ibe m gụtara na akwụkwọ a na-akpọ Arrow of God
nnukwu onye resacha a na-akpọ Emeka Mmadụ Ewesi amadụ m na osokwafụ ife ahụ maka nderi ya na ofu akwụkwọ m ebe eze ụlọ na-agwa nwa ya nwoke edogo, don't carve the image of gods. Iwozi eze gị, iwozi ire gị gụọ eze gị ọnụ. So onye Igbo dị too smart n'ọma nọ sọsọ chi ukwu nke ahụ nsị na m achọghị ịba into origins ye, mana anyị ma n'ọdị onye amahọ n'ọdị nke onye ahụ dịkwa entitled mụnwa mana chi ukwu dị, but outside nyanwa every other thing onye Igbo na-akpọ gods maka ọnụ oyibo ka ọ ekwu ofu ihe mfụ bara uru na akwụkwọ arazu dị ewu nọọsị na spend years na-achọ this word for gods na asụ Igbo na ya afọghị. So onye Igbo na-afụ anything as god star ọ problem onye ahụ ọ bụghị problem nna nna anyị ha. Nna nna anyị ha dị too intelligent na ha ma nọọ a scam ka ọ nọọ ihe ndị mmadụ ji egwu wee bido anọọ ihe ndị mmadụ ji ignorance wee bido. So ha rise above it until I decay. Ịma na o nwere ihe na-akwụ stand still. If you don't nourish a culture, it dies. O nwere ndị mụ na ha na-amụ anya 24 hours I think of. Ife Igbo ya eme wee kunie. Ife ngwa ha n'ụtụtụ wụ na ihe rituals ceremonies na-arụ for any civilization is to renew them. Ụmụnne anyị ndị Jew gbara mbọ na-ekipụ Sabbath more than anyị nwa na onwe anyị na-ekipie. Every week they are renewed. Ọ bụrụ oge anyị na-eteki New Yam Festival serious emekwe o renew kwa anyị. So ka m bie okwu a n'ebe a obi nwe ugo. Ị nwekwa more questions mma aza. Udo dịrị gị. Thank you.